mụ na enyi m nwoke na-akwụ, mana enyi m nwoke na-achụ nwaanyị nke nwere pati 2. Iji die n'aka ọ na-agọ, iji die n'ọkpa ọ na-agọ, iji die chi ya ọyọba gị biko. Ọ bụrụ na igbube Emeli, ọ sị gị egbuzi na Emeli, na ọ bụkwa na ị ga-egbuli Emeli, ma na ife a ama wọk, maka na enwere ike kọntrol onwe ya sị ya ọsị yes, na ọ kakwa mma na igburu Emeli, na ọ ka mma na ịmala onye abụ bikos na ya na nnekwa onye abụ. Ọ sị m nne, n'ike na-ewu ewu bụ iji die na-achọ ka ọ yọba gị biko ọkụ okwube 1 or 2, ọ gwa gị datị na ọba akwa ụlọ na ị na-egbu Emeli na onye ya bụ ya wee decide ya na ya chọrọsị si ya oke na nsogbu adọrọ ya chọrọsị ya wee na o mesịrị 2 months nye notice ya na ya dị ime. Chai! Ya wee kpọọ ya wee gwa ya sị ya na ya dị ime. Ọ sị ya na nsogbu adọrọ ya mụọ ya na ya dị well to do. In fact, ka ya gwazi anyị eziokwu na o nwekwa nwaanyị ọzọ ya tụbara ime o, ka gwasịrị ya last week na ọ dị ime na nsogbu adọrọ ya sị ya ọ sị Chai! Ya wee sị ya na ya nwere ife ị na-akọ, na ya nwere ife ị na-akọ. O wee menye invite sị anya bịa ka ha fụ face to face wee karịa ka amalụ ka esi eme. Ọ sị m ya wee luo that day. Ọ bụrụ na o mekwe da girl ọ tụbara ime invite, ya na the girl kenesie ka famisi introdo yotago. O wee sị ya nu na-adụ gị ime na ife melụ nụ bụ na ya dị interested, na ya chọrọ ịnụ unu na-abụ, na ebe onye bụ nwa ya gị nwabulu nwa ya, ya ga like ka anụ bụ unu na-abụ, na ya ma hapụ nwa ya n'ezi. Ya sị ya watọ sị yes, ya ya anọfa na abụ. Ya wee sị ya na ya ma nnọkwa gị na onye ọzọ, ọ pụrụ ife ya bakee. Ọ sị ya na o nwere ife ome. Ya sị ya na ọ bụgodo na ya chọọ na parents ya ma nkwe na parents ya ada tekekwe nonsense, na onye akọkwa na that nonsense kọbata ebe parents ya nọ, maka na ife fa ga-eme ya ma ndọsị mma. Ya ewe iwe na ịghata na doga nakwuo nke. Ọ sị m nne, ya agwasigoro papia ka na-ewoli ewo. After 1 week, this man zuzulu si na abịa ka abịa yọọ papia ka anọ bịa na ife nya mi na ebo na ya chọrọ ka nwa ya atọ n'ezi o. Papia wee sị ya na ya nọ na ịtụba nwaanyị ọzọ ime. Ọ sị so ka ekwe n'ife bụ echiche gị. Ọ sị na ya chọrọ ịnọfa na abụ na ya agwago onwe ya. Ọ sị ya so na iji ọnụ gị wee gwa nwa m na ị chọrọ ịnụ ya na nwaanyị ọzọ maka na ibu mkpi na-agbara ọra. Ọ sị ya papia ụtụtụ onye ọla ịkadasawaị na ntị ya. Na papia bụkwa no nonsense man. Nwanne ya nwoke bulu mmiri si n'ime ụlọ iwi. Ọ sị m nne ọkwana ya ka nwanne ya nwoke kwalia mmiri, ọ ka weta ọnụ ka o kwuo okwu. Papia wee sị nwanne ya nwoke na nke ọzọ wakụ ya wee kụ ya ha wee kụ ya ọda aja gbala ọsọ gbafuo. Papia sị anya fụkwa gị ebe ọzọ ya ma ịga ọkụ, ị na-apụ ala na ụmụ nwaanyị ị na-ala ka ị ga na-agwa such nonsense. Ịgwada atụ gị inebi anya n'iru si ya na ị chọrọ ịnụ nwa ya na nwa onye ọzọ, ị na-apụ ala. O wee zuzulu wee na ya ka ọ gbara ọsọ. So the room bidozie gabazie the other girl wee nuo. O wee jewe yọba the other girl jukwuo si na ya chọrọ. O wee yọba the girl mana ndị be the girl etiri ife na ndị be the girl etiri ife and ndị yanwa ndị be ha ka wee ite isi karịa ndị be the girl. So emesizie nya anụ na the girl kwere ọnụba the girl, maka na mgbe ya bata gwa mami ya si ya na nnekwu ihe okwu li before papi ya wee bịa ka anụ na mami ya si ya na nwoke ọbụla tụbalụ nwaanyị na-abọ ime at a go wee dị proud na-ekwu na ọ ga-atụba 7 tụba 5 tụba 6. Ọ ife mami ya kwụsị, don't try it, na ọ bụgodu na fa nwụrụ anwụ gaa nwanne ya nwa. No, n'ihe na-ewokelisi ewo bụ na o mesiri edu proud na-ekwu as if is nothing. Ebe ya dago, ọ sị m nne ya wee mụọ nwa ọbụla nwa nwoke. So the girl mụọ nwa ọbụla nwa nwaanyị ya na ya na-abụ bili. After like 3 months ya mụrụ nwa, this guy ya bịakwa osi na ebe ha jụrụ na fa na ya ma nnụ nwa fa na fa kụnyezie enye nwa ya. Papia sị ya ị na-apụ ala, o nwere ife na-eme gị n'isi. Na o bugodo ụzọ kwụsị ya n'ụzọ gwabịa ya gwasị anya ịmagoro ya aka na-echi wee nata gwa mami ya sị ya na atụma nke ga-eme ego niile fa nwere agwụ na court. Oluo one day ya na-aga wee fụda girl nke ọ tụbara ime ọ na-anụzi. The girl wee sị ya na ọ makwala ihe o, na ọ maala ihe na ọma na kịta na di atụbago nwaanyị ọzọ ime. Wee na-akwado ije ya na ọgwa na ya gbala ya ajụ kwela aka n'isi na ya ịmagolo ka nyanwa si wee mee
and the man abụrụ mmadụ na-emekọ no mistake ya chai osimu enne obulu nne exactly ife bani akwụla sim this guy esibekwa ọnwụ o this guy eshibe ọnwụ si gịnị na fa ga-akpọnye nwa ya after all abịa ka anọ fa sị na ọma nnọ nke nwa na-ejidere ya ejide na-ekpekwa eche na egwuregwu papịa sị na nke a ama mme o papịa sị onwe ife ime n'isi a na-ekwu hapụkwa kọtụ ịmarịfa na-agwa gị ewelu wee kpegide papịa go lọya sị na nke a ama mmiri papịa sị na tụba ọ ga-eme ụfọdụ ụmụ nwoke ụfọdụ ndị nna ideji ụlọ ana m ekele ụlọ jụjụkwa ekwe aka n'isi o ewee kpebe na kọtụ kpegide kpesị ewesị ya ma onwere ego mere n'isi dosga ọsịmba since ọ dị ime onwere ife inyere tokata for the pregnancy ọsịmba since a mụrụ nwa what have you contributed ọsị nothing so what do you want esi etu afọ atọ ụta nwa n'ezi ọ bụrụ na esi etu afọ atọ ụta nwa n'ezi nwoke ọbụla onye ọbụla ịfụrụ etoba ime ọmụ onwe bịa nala ya nwee na-apụ ala nwere right over this child na ị ga-echelu mgbe nwa toro if that child decide to look for you then o nwere ike ịkpọ gị nna oh yes ji wee sị ma ọ chọrọ ịkwụ child support papi asị na ya chọrọ child support na ya chọrọ anything ga-ejikọ this guy with family na ya chọrọ child support ya jide na ya ga-azụ nwa azụsị anya na ya malụ onye amụ na ya asụsị gofa nne nwa na-eto this man wee bido nwa jebe skuul ọ kwuchielie n'ụzọ ka ọ bụ ya na ọnya nwa bụ nne ya o mere enyi izizi nwa ya sị ya one person say is my dad ịmago n'ụwa aka ka pesịlị mgbe nwere ifefe aghọta papịa bido wọkụba akwụkwọ obodo oyibo a na-ekwosị m nne ka a na-akọlụ m ihe akịta na ya nọ UK wite nwa ya nwoke nne ya nnukwu di ọzọ sef na nwa ya nwoke amagolo ife n'ọnya ka a ji wee wetara anyị this story na and na obidogo jụba kedu onye bụ nna ya ba na maka na nwoke ya nụrụ bụ onye ọcha so ọ magolo ihe dị iche wee na-ajụ ya wee si ya nna na o nwere ife a ga-agwa gị na onye bụ nna gị until ime gịnị 15 years maka na ọ ma na fasi Naija wee bịa ọ sị m nne ya chọọ ka agwa this guy na papi anwụgo maka na kịta ka ezigbo iwo ga-awobie na mgbe papi na ụmụnne na-anụrị ọgụ ya aghọtasịra mana kịta na ya aghọtago asịrị niile ọ na-akọ na vileji ọkụlugbo desi ha gbasịa ọsọ fanye ya ụkwụ ya chọọ ka agwa ya na papi anwụgo onye kwesịrị ịgwa ya na papi nọ ndụ ya kwesịrị ịkọnetị nwa ya witi that guy na-anụ nwaanyị na-abụ kịta ụmụaka ebe niile ọzụ nwụrụ ndị ọ mụtara nọ nke ka ọ ga-azụ ịgbagonu ka ndị be anyị si emenụ nke n'obodo oyibo ga-abụ the best out of all ndị achọ ka ya gwa ya ka o chefuo maka papi ya n'ụwa nọ ife ya chọrọ ime andị na ndị befa kwụ ya n'azụ n'ọnya nwabuli onye na-enwe second thought na-asị maka na papi ya sị na ya chọrọ atọ na ya chọrọ anything ya ga-teach this guy lesson ka ọ mara that you don't go about tụba nwaanyị ọbụla ịfụrụ ime in the name na ịbụ nwoke ma gị na-ekwu ya proudly gị ji si na ị ga-achịkọta ụmụ nwaanyị isi ọnụ ụmụ nwaanyị na-abụ isi ọnụ n'ụbafa na nwanne ya nwaanyị asị ya gwa ya na nwanne ya nwoke nke diọkpala bụ papi ya agwa ya na nwanne nwoke nke diọkpala bụ papi ọ bụrụ na fa bido na-eme vidio kọlụ ọ na-eji onye lọv ọ natazie anụ ọfịa abịa kọ ka amazala onye ọ ga-ebeliv nna ike gwụkwa ma mara m ife m ga-agwa unu yọta na dị manụ ma na ọnwụ ya kama na ịmago na etu ya izusịrị ya ọ gị nwa ka ọ maalụ n'elu gị nwa ka ọ maalụ n'ala o letela ọbụla dot and mala amalụ na ọbụla dot notice na isi alias ọma ndokwa happy ọma ndo happy no matter what just I understand but do the right thing do the right thing kama ịkọwali ife papi ya mere ịghọta gwa ife papi ya mere iji wee sị na ịma nne ya gwa ya how irresponsible papi ya dị iji wee mee ife ime mana nke isili asị entirely si na papi anwụgo nwe ka ọ dị na ọmala ọma mgbaghalụgo yes ụmụaka kịta na abụlụ nke zụrụ n'obodo oyibo manụ na-eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ